Igbo bi na Ghana, Chukwu gọzie unu niile, gọzie onye ukwu, gọzie onye nta, gọzie ndị eze anyị, gọzie ndị ichie, gọzie ụmụ nwoke na ụmụ nwanyị na nwata na okenye. N'ike na ebere Chineke, tata wụ 30th of August, wụ ụbọchị ncheta 10 afọ na mkpụrụ ụbọchị 3. Ike na ebere Chineke hiwela anyị obi Igbo na Ghana, hiwere anyị eze ndị Igbo na Ghana. Ụbọchị dị otu a na 2012, ụbọchị anyị niile nọkọrọ wee nye Chineke otuto ma mee ihe ịrịba ama gbasara ndị Igbo. Mana asị very big congratulations to each every one of us. Mana asị na oche eze ụzọ ije a Chineke binyere ndị Igbo n'ụzọ ije, ọ ga-adị anyị mma. Mana ekele ndị Igbo obi niile, na-ekele ndị ichie niile na ndị eze anyị na Ghana, sọ ọ dịrị mma. Na-ekele ala Ghana nke nyere anyị nchekwa, na-ekele na gọọmenti Ghana, na-ekele traditional institution Ghana, na-ekele gọọmenti of Nigeria, na-ekele ụwa niile, sọ ọ ga-adị na ya niile mma. Igbo wụ Igbo, karuon, zeron, rikan, ka ọ dịrị na ya ma n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen.